enyi nwoke wee si obodo oyibo wee bata wee bịa Ọka ebe ya nọ. Fa na-abọ wee nọ n'ịmagonu ka ọ bata na ya na-afụ nsị afụsịa nsị fa na-abọ wee nọba wee sebe n'Ibon gị magonu onye si obodo oyibo wee segide Ibon gị wee sesie. After 2-3 weeks ya wee sị anụ nwekwe ka arụ si emie o na ya fọrọzi nsị ya. Ọ sị ya what? Ọ sị ya yes na ya fọrọzi nsị ya. Ọ sị onye gwara ya ya jekwe ka o wepụ nọnsensị afọ o bu n'afọ si n'ọnwa. Ọ sị m nya akụja nọnse o bu n'afọ. Ya sị ya ọ sị ya yes ya jee wepụ nọnse o bu n'afọ. Na ọ bụrụ na o wepụrụ ya na o nwere ihe ga-ejikọkwa fa na abụọ. Ya wee sị ya na ya ma wepụkwe. Na ọ bụrụ na o wepụrụ ya bụ afọ ime ya ama nne ya. Unu afụnugo nwoke chọrọ ịnụ mmadụ o wee dị ime ọ sị gị jee wepụ afọ ime. Na ọ bụrụ na ị wepụrụ afọ ime afọ na ya ama nnụ gị o gosi na ọ na-akwadobula ịnụ gị.